onye ọma na-ege ntị adị ama ọ bụrụ kịta ka isonyere anyị ma ọ bụkwa na isonyere mụ na Nwaada Ifeọma sinsi anyị bidoro isiokwu anyị nke tata eji m n'aka na ọ na-agakwa ka isi wee chọọ marakwa na oge anyị na-eji eje aṅụrụ mmiri na-ekuru mmiri na ị nwere ike iji ya bịa na isi mbido telivishọn gwa anyị ihe ị na-eme anyị nyere gị aka gbasa ozi gwa ndị mmadụ ebe ị nọ ha bịa tinyelu gị ọkachasị ọ bụrụ na ị bụ onye na-eme ihe gbasara ude na ncha dị ebe a bịa gwa anyị ihe mere nke gị ji wee dị iche ọzọ ọrụ dịrị anyị ijizi ya wee na-agwazi ụmụ agbọghọbịa na okorobịa ka ha bịa na nke gị bịa tinyere gị tupu anyị eje ezumike anyị na-ekwu maka ụfọdụ ihe ndị dị n'usekwu gị na-eneda anya nwere ike inyere gị aka inwe akpa arụ mara mma dịka nke m na nke nwanne m nwaanyị a ihe ọzọkwa anyị ga-etinye ọnụ tupu m bunye nwanne m nwaanyị oche bụ nke ndị oyibo na-akpọ potato ma nke sweet ma irish ha niile na-ama mma n'iru sweet potato ị na-anya imepe ọ na-eme ka ọ na-anya anya ka o nwere gọm ihe ahụ ifuru na-eme ihe ahụ na-ama mma n'iru ọ bụ na ị bụ onye na-enwe pimple na-enwe breakout ịpụta ịmashịa ya na nke ndụ esikwa na ya esi ịbịa mashịtụ ya obere ịpụta iwere gịnị iwere ya tee n'iru gị ibute ya obere ịsapụ ya anyị ga-ekwuwezi maka aloe vera na ụmụnne ya mana ka m kwụsị ebe a ma mgbe nweghị nwanne m chọrọ ikwu ka m jụọ ya ka ọ gwakwa unu ihe ọzọ na-eme ka arụ anyị na-ama mma na-enwuke ọgwa nke a na-akpọ karọt. Ọ dị ka anyị echefuo na anyị ama nchefukwa ụdị ha karọt dị ezigbo mkpa karọt dị ezigbo mkpa vitamin C ya bụkwara ibu nke ukwuu and anyị ekwuola vitamin C na-adị mma vitamin C na-eme arụ gị na-adị fresh na-adị ka nke nwatakịrị anti-aging substance yes mmanụ ọ na-agbapụta i were karọt a smash ya eshikwana ya eshi it's just smash ya iti ya for nke karọt ị ga-etitu ya oil mana karọt na onwe ya nwekwara mmanụ ọ na-agbapụtakwa mmanụ ọ na-agbapụta mmanụ mana ịchọ ka arụ gị na-ewuka iwere aga ha na-akpọ abụba eke ịchọta abụba eke ọ honey nke a na-akpọ n'Igbo honey mmanụ aṅụ ịchọta any of this smash ya karọt a maka karọt a ọ na-ebu vitamin C buru ibu smash ya iti ya ịchọọ ụmụ oil almond oil na nke na-akọ anyị na-ekwukwe ihe mmadụ na-enweta n'usekwu ya almond oil anụ na-agalakwa ezigbo ọnụ ọ bụrụ na almond oil adịghị ya nwekwa emekwa nke coconut anyị kwuru okwu ya ibe nke coconut maka almond oil abụbeke ọ na-ara ahụ ịchọta ya nke ezigbo oge ụfọdụ ha weta fatị mechita asị gị n'ọya ọbịa iti ya n'ahụ gị o butere gị nsogbu butewa pimple butewa nke ahụ gị kpechasị ọ bụrụ na ị ga-ewetara ụmụ almond oil python oil abụbeke mmanụ aṅụ iwe ka ime nke ị ga-ejiri aka gị eme nke coconut oil a ga-eji nwa ori mee ya bụ ihe maka ori abụkwa nke ịma na anyị hapụrụ ori maka ori enweghị ị ga-ekwu maka ịchọ mma hapụ ori onweghị na moisturize this body na-enye arụ a mmiri ka ori ma ịhụ ụmụ ihe ndị ahụ iwerekwa ori dị ebe niile ọ dị cheap 50 naira ofu ọnwa izichabe ya tụọ ya iti ya na karọt gị ahụ iwe ike ịchọkwa adịtụ ma milk iti wụba ya ka ahụ gị na-adị young everyday na-adị fresh everyday ọ na-adị ka ọ ya adị ama m na onye ọma na-ege anyị ntị na-amụtakwa ofu ihe ma ọ bụ abụọ dịka m si wee kwu ekwututu m okwu aloe vera obere mana ọ ga-adị mma na anyị tinyetụkwara ya ọnụ maka aloe vera amaka mana o nwere ụfọdụ ndị na-abụ ha were sọ aloe vera tee n'ahụ ọgbajie ha oji ọ bụ like ebe a m nọ maka ihe niile anyị na-ekwu o nwere nke ga-adị ya mma ọma ndị m nwa mma nwee nke ga-adị m mma ọma ndị ya mma ya mere anyị ji kwute okwu that 24 hours test nke ọ bụla ị chọrọ iji wee tee buru ụzọ lelee ya n'arụ gị ọ bụ na ị bụ onye aloe vera na-agbaju oji maka aloe vera dị ezigbo mma ị nwere ike iweta mmiri aloe vera iwere lime anyị na-ekwu okwu ya pinyetụ ya maka lime ga-enyere aka mee ka ọ hapụ ịgbaju gị oji maka lime na-eme ọcha Nneọma
secret o we ụfọdụ na-amaghị lime bleaching cream ma agent dị ka lime ọ bụ ụfọdụ na-agakwudi ndị agha na-asị na ha na-eme organic na inorganic lime ka ha na-eji eme ihe na-eme ụcha ụmụ ihe ndị a kwuru ahụ akpọ ya organic cream organic soap ọkwa ụmụ ihe ndị bakia ụmụ ihe ndị ị na-eyuzu na kitchen ọwụ sọsọ ịta ya atọ ọwụ sọsọ iri ya eri na-ewerekwa na-ehicha arụ gị ọ na-adị mma onye magara anyị ntị eji m n'aka na nke ụbọchị nke tata dara ka anyị si wee kwuo na ọ ga-ada na ọ ga-aṅụli nke tata na ịmụtara ọtụtụ ihe gbasara akpa arụ gị na otu ga-esi wee were ụfọdụ ihe ndị ahụ anyị na-adị etufu etufu dị n'usokwu anyị adị ama ọ bụrụ na o nwere ndị ọzọ nke imegoro rụrụ gị ọrụ anyị ekwughọ maka ya ị nwere ike gaa n'ọha nta akụkọ anyị detuoro anyị ebe ahụ anyị abịa tinye ọnụ anyị gụọ ya anyị tinye ọnụ ọha nta akụkọ anyị bụ @isimbido ebe ọbụla ma Facebook, Twitter, Instagram anyị nọcha na ha niile ị nwekwara ike ka ị na-enye ihe onyonyo ị ga-ahụkwa ka ebe ị nwere ike ịkpọtụrụ mụ ma ọ bụ nwaada Ifeọma na-agafe Nneọma maka oge maka hapụ mụ na gị ama m n'isiokwu a bụ isiokwu anyị nwere ọtụtụ ihe anyị ga-ekwu mana oge abụrụ nwanne mmadụ achọrọ m ka inye ndị na-ege anyị ntị ndụmọdụ nke ikpeazụ ka anyị wee kwara ngwongwo anyị wee pụwa. Ndụmọdụ m ga-enye mmadụ niile bụ otu esi eweta ụmụ ihe ndị a na-edozi arụ adịkwanụ difficult ọ bụrụ ndị bekee must na ị ga-eburu ego niile iwe si na ị na-aga igote mmanụ ị na-aga igote ncha ka ị were ike ka o zuwe ike na-enwe ike enwe kama m onye ọbụla chọrọ iwe arụ ọma onye ọbụla chọrọ ịlụtakwanụ di mara mma especially Christmas a nwa chọkwara ịlụ di mara mma ọ ya mere m ji edosa arụ m ọcha ọ ya mere m ji elekọta arụ m so ihe m na ndụmọdụ m na-enye ndị mmadụ wụ ka ha ụmụ ihe ndị a ụmụ fruit ndị a mkpụrụ osisi a ị na-ahụ n'ahịa ịhụ ha ịgafee ha ịgbalịkwanụ zụrụ ha niile zụrụ ya dọwa sọsọ ịta ya ata iwerekwa ya na-smash ya some of them mix ọ ya ka ndị a na-asị na ha na-arụ organic cream ndị ya na-anọcha organic soap ọkwa ụmụ ihe ndị a ka ha na-eji eme organic ndị ahụ ị ga-ejilikwa eweta ego nke gị ibidokwa na-eme organic soap nke gị na-emekwa organic cream nke gị igbo ndị ọma nọ chetakwa na ọka bụ ada unu nwaanyị ada unu mara mma ada eji eje mba Ifeọma Felix unu emekwala m ata ka unu akpọkwa m Ifeọma Egwu ndewonu onye ọma gere anyị ntị ifugonu ka o si wee daa mana ihe m chọrọ ịgwa gị bụ na ka ị na-ejikwa ụmụ ihe ndị anọ n'azụ ụlọ gị na-eleta onwe gị anya ejikwe na mmiri ọṅụṅụ wee gwuo egwu maka na onwe ihe doziri arụ ka mmiri a na-aṅụ mmiri sokwa n'ihe dị na ụlọ gị na-enyere gị aka edozi ahụ gị ma mgbe ị ṅụrụ ya aṅụ ị gaa na-anwụ pụta anwụ macha gị n'ihu were mmiri mee gịnị sachapụ iru gị ihe ndị a niile bụ ihe ga-eme iru anyị ọ na-egoli na-amụke dị mmiri n'anya onye fụkwa n'anya ọsị ha nwa nke amaka ka m jee jụọ onye mụrụ ya ma ọ kwanụ fọrọ m onye mụrụ ya ka ihe ndị ọzọ na-esi eme eji m n'aka na unu mere anyị enjoy ma ọ bụrụ ndị iti na nke izuụka dara ka o si adị ekpere anyị bụ ka unu wee dị ndụ ka anyị dịkwa ndụ ruo n'izuụka ọzọ na-abịa abịa mgbe anyị nunu ga-anọrịkwa wepụtakwa ofu isiokwu dị mma anyị atapịa ya ọnụ ihe niile anyị na-emekwa bụ